mmadụ na-abụ ke nwere n'elu ụwa nọ mana nkụzi ọ dịzie ka ọ bụzi nwoke na nwaanyị nọ mana ọ bụrụ ife na-akọwanụ n'ụdị mmadụ na-abụ ndị na-ekwuzi maka ya nụ bụ ndị oji ọnụ na ndị na-eme ife fa na-ekwuzinụ maka na elu ụwa nke anyị nọ n'ime ya na ndị oji ọnụ karịziri akarịnụ ndị ji ọnụ etinye azụ n'ofe nụ were eziokwu na-akpọji nta mana ndị oji ọnụ na ngalafa karịrị akarị maka na fa na-agba oke ọsọ mana emesịa fa ka ike ga-ebu ụzọ gwụ ọ yọrịma ije ndị ọjọọ nụ n'afa karịrị akarịnụ ndị jukwu na-akpọji ntanụ n'eziokwu na nga nafa jururu n'afụnụ ndị oji ọnụ mana ya sị na ya gbara ụgbọelu na nrọ ị ga-eso ya nwe mgbaga ọ bụ nke na ya rụrụ ya bụ nrọ maka mgbaze mụ na ife ji ama ndị oji ọnụ